Nyem gerio, nyem gango nenubu. Nyem gerio awo patata. Nyem geri, hey, nyem gango, hey, na GPM awe bem gaje. Nyem geri, manem kem gango, nganga. Na GPM awe bem gaje. Nyem geri boy didi, manem gango tata, hey, gamango pavum, hey. Agamango tata na GPM awe bem gaje. Asim se itena mano we. Itena mano we na GPM awe gaje. Apa igeri? Yo. Awon. Imo. Iriwa kwanda. Awun na men iriwa kwanda. Gafe ba gafe ge. Na ke ra ge. Ihe geri. Ihe ga nga. Sama ja ro ndo na aban. Ga ngo ba aban ga ni na an. Sa Chineke na. Bo na mu ro ọ na emezi. Sama ibele e wu ngeri ge. Wo di na tele ba. Owe be. No lie ko. Ya. Ndombo ngono toto na ndombo ri shasha boko ozungo shasha abokwa ha go shasha ya wonu wara na agbago nwekura shem na ndama ashem ise bi si no kra ko ne nwodo onye nwe no yiri trosis akpa ngwo agajege washiri nwekura bi akpa ngwo yiri akpa ngwo te ka wa foko ka nkwo egbu elu gbara agajege ihe ga-eri onwe ga-anwụ ị ga-anwụ tọtọ ị ga-anwụ dem Ageria ke me de ya. Yi ga to. Onya fu ya kan go. Ko ko dia you ko washer. You ko na me de washer. In my fashion. Onya fashion. In my fashion. O ti ibro nwa go. Asi my fashion. Ị ga-anwa na ma nwa na eke ma mmiri ọ na-eso. Suit. Over the menti. Maka shin go da nyem ba mutu. Da ka ku ego ka amusu. Ango. Ele na me go nisu. Nwa kura shem na ndongo. Ele nti mpa ka gote gi wo gote me disago ye ba o lega. Chi anwu hanga na eke. Gi na oga ni me coat. Agajega. Kiti na agbaje gote gi bro cross no gi agajega. Tepe wa afọ ki mra ngozu bedro. Wakam ga yi. Pepe Enugu nkwado na ga Enugu. Ime ebe m gaje na Enugu. Enugu ka. Ime ebe m gaje na Enugu ijiri kwado sinisi na gaje na Enugu ọbụ. Enugu ndị ọbụ m. Ya, ịma sala ụra mwa na Enugu. Enugu anyị. Yes. Mama wonye Enugu. That is where Enugu is now. So I go on. Enugu me gaje mo nyawo. Onye na meje but today na m gaje ni here. You know him? Oh yeah, you know him? No. Onye? Onye? Oda kro be de Chineke kro. Ele oda hia na Prophet David Elijah Chindebere. Prophet Elijah David. Okay, David no. Okay. Prophet Elijah David Chindebere. E kwa na ebere ya wi ha jere. E we se ebere Chineke nwa na anwu ba. Mma ya kọrọla m akụkọ ihe ma isi Chindebere ọkwa. Maka Chukwu, mma ya akọkata mgbe ya ri ya. Ai, nwanyị na anwu. Nne ya ta anwu. Mo huzo. Nkwe. Muhe prophetic. Matakere nke ba ni me prophetic na prophetic. Kambe shi prophetic abro prophet. Mo na prophetic. Chindebere, ya na prophetic. Ni ya more prophetic. Ni ya already ne prophetic. Aha me ya already prophetic. Ya na we prophetic. So ni ni le prophet. Ime be ya don go no. Ministry ahia wo church ya. Church hu go ha na large. Okay ko ha ka eligwe. Largement e buru. Machi. Ya great prophetic power ministry. Okay. Great prophetic power ministry. Enugu. Second na branch of one in the Hadana from Enugu. Yo. Odoko. Birthday gift, yes. Birthday. I'm getting me. I mean, another alcohol. Yo, one in you.
denukwa onye na-eme nsogbu anọ m na arọ na ikpughele m ihe tọwa ọrụ ka ọ ga-anụ onye nwaanyị ọ bụ ihe m ji agaje Enugu n'ụba nchiri ya na Olive Oil na nchigiri ya chigiri ya prọfet chigiri ya papa si ya ihe anyị na-esi papa n'ọma si ya na-ekwe nwa na ya arụmọrụ na ve ya ọlụtarụrụ ya hichasị m ọrụ gburu ya wụrụkwana ihe ọkwụ Chinedu prọfet rulie ya hicha m ahụhụ prọfet ọ ga-ehichaka ngozi maka ahụ prọfet niile bụ ngozi mana ndị m gwara ha taa biko ya ụkwụla ebe ego onyinye ha akụkwụla ebe onye ya dị maka onye ya ga ahụ ọ jiri ebi ilu ego nwoke mmadụ ga-egbu ya ka mgbe nwoke mmadụ awere ma ọ ya sie ma nke ma ọ sie agwọ ịbịa na Naijiria mgbe ọwụ agwọ na ha si ego ego na ma ị na-ahapụga nwa na ọ ga-awụ agwọ lote ego butere nga ole ka ilulu were ala nne m agwọ eke nje abụ ole ka ilulu onye ọla ga-awụcha agwọ ị ga-awa abaala ị ga-awa ọbọgụma udele kamalọ mapịa ha ruo ka anyị si aga ihe ale mgbe ọtemdọrọ kwa nri jikere ka ọmụ gachi eji gị na onye eso ga-agaga Enugu gị na onye prophetic pan mmadụ na-ekwu ihe ọ ga-prophetic n'ime ndụ m taa akụkọ na eziokwu ndị mbụ dọrọ shasha dọkwa gị ofu bịakwara nga akwepụ afọ ka ewu nwa mmiri ji akwụ ihe ga-aṅụ shasha a ga-abọ gị shasha achụkwụ na abọda adị na-egwu shasha gị kpọm onye ụmụ arụsị wara na-agbago oke anwụrụ na-ebu ụmụ okorobịa ibe gị nọjuo bajuo ọrụ bajuo ime acha na-alụ mgbọ ihe nọ na-agahụ gị ngutu kpọga nga ọkụ na-eku gị na ụka shasha ndị bụrụ shasha bụkwute gị ịgaji eri shasha iri akpa asha mgbọ trọsi jego ụka gajege kụjege kafukwe ka m gwa m ụkwụ gị mana bade ọbade m nwoke mmanụ lele anya họsụrụ ndị nsọ họsụrụ ụmụazị ndị na-enwedo njọ n'ime họsọ ha bịawara ha bade gị bụrụ nje ekele ụwa bụ iso m aga imejisira mmadụ bende oyi njọ nụtapajiri gị na ahụ ekpepilie n'ekpere ọtakịrị biri m aka n'isi ụka ha ajụ m oyi kamgbe nwoke m ebara bisa m aka lele m ekpere obi na-aka m kpokpo ma obi elu ha bipiri m niile elu ha ya wụ ụmụazị ma Chineke ndị akpụrụ okwu kpọmaga ihe akpọmaga ụdị onye ọbụla ụmụ agbara kpọgo okwu gị ga meghe chọọchị ekwensu kpọgo okwu gị ga meghe chọọchị na-emegharị ndị mmadụ onye ka ha kpokpuru ya akpokpu n'ime sanctuary ya wụ na venyard ngwa ka ọ nọkwa na-evenyard na-emekwana ụwa niile na-agakwa na ngwa anata nzọpụta onye limi isi ọbụgụ na-ekwu ka pọmpụrụ ga pọmpụ ihe kwuru osi na ọ mekọtapụta ka ọwụ ndị mmụọ nọ gị n'ime ekwupụtara ya maka Chineke m n'olu gị mama atadịgị ka ata ọgaja afọ na gị kpọma ọ dịkwụ so you have the audacity ịgwa m okwu ekwa mme ka ị pụọ bịa gwa ego okwu kpata ya eji acha aja agaji inye gị iji gị inye onyinye gị hụ ọnụ nwa n'oche igbo ozu ma afọ gị onye renkot beghị na amadụ onye ọwa ebe ọbụla akụkụrụ m gị butu iche na ihe a bụ ebe na-atụ ebe oyirigo obere ekwe ka ebe oyirigo ụmụ arụsị ebe oyirigo ụmụ na-ama ama ndị gba ebe ọ na-awa ebe ọ na-akụkụrụ m gị ko mmadụ na ebe erifa na ahọ ya ahọ strictly by invitation kama na ọma pịakwa gị anya ma afọ gị na-aṅụ mgbe na-aba n'anya dịkwa na-aṅụ ndị chọọchị ibi ihe ha na-aṅụ aha ahụ mecha ha aṅụ kaikai ndị ọṅụ suru ya ma mgbe ihe na-aṅụ obi ya na-aṅụ olive oil atakwana n'ime na-enye ya oli na-eri ifufe nnọọ adịcha mgbe o ji olive oil saa ahụrụ ya ya bụ olive oil oke saa Chineke were aka nkwụ zụọ ya ka ahụ niile ngwa ịga ndị ụtọ ọrịa ka nkwụ egbe eluigwe ka anyị ga-eri
Hey, ihe anyị ga-aṅụ ọwụ ụtọ na GPPM ọwee baigaje. Ee, ihe ọṅụṅụ brakata nke olulo brakata mgbelu ma aṅụ na GPPM. Hey, Elijah Nwoma taa wụ ụbọchị na-eme ncheta ọmụmụ isi amụrụ gị ụwa niile mere mkpọtụ samụ n'onye ozi taa anyị na-emekwara ncheta ọmụmụ gị ụwa niile ga-eme mkpọtụ ndị ozi niile ekpe anyị Baịbụl na-achịnye ya Old Testament ebu New Testament anyị si ebe gara anyị si ebe gara anyị gbado ịhụ kwesịrị ga-ahụ ihe taa na GPPM ọwee baigaje. Ee, ihe anyị ga-eri eriri ee ka anyị ga-aṅụ ọṅụṅụ anyị ga-elekwe ihe olulo ụzọ ọma nwanne m kedu onye na-elo gị ilo Messi Kenneth onye na-elo gị ilo